na igosipụta nkwado akụghị mmiri wee nye Gọvanọ Chukwuma Soludo ya na ọchịchị ya. Otu ụmụ nwaanyị akpọrọ Women Support Soludo WSS bụ nke gagoro n'ihu wee ube ụmụ nwaanyị ndị coordinator na kansụl ime obodo 21 enwere n'ime Anambra steeti. Emume a ka nọ na ya wee kpọlite ndị ndu nke otu ahụ na steeti ndị ọrụ ha bụ ịhụ na ewere ozi ọma banyere ọrụ Soludo garuo n'ime obodo dị iche iche nke ga-enye aka hụ na ahọpụta nwere ya ọzọ. Ịfụnanya Nwankwọ ga-akụtọpụ akụkọ a. N'okwu ya na ya bụ mmemme nwunye gọvanọ steeti Anambra Oriakụ Nonye Soludo nke anọchiri anya site n'aka osote onye ndu ụmụ nwaanyị otu APGA n'Ogogo steeti Honorable Chinwe Umerie gwara ụmụ nwaanyị ka ha bụrụ ndị ga-akwụdosi ike bụrụ ndị na-agaghị ekwe ka e were ego megharịa ha anya. O rotele ụmụ nwaanyị na ịhọpụtagharị gọvanọ Soludo bụ nzọpụ ụkwụ n'ichekwaba ọdịnihu bụ ịgba nye ụmụ ha n'ọgbọ na-etonite etonite. Onye isi mmemme nakwazi osote onye isi ọrụ nye gọvanọ steeti Anambra ma bụrụkwa onye ndu otu niile na-akwado gọvanọ Soludo Chief Chinedu Nwoye kpọrọ okwu maka ikwudosi ike bụ ịgba. O chetara ụmụ nwaanyị na ndonye ukwu ha bụ nnọọ nke gafere irube isi nye otu okwe ndọrọndọrọ kama ọ bụkwazi nke gbadoro ụkwụ n'ịkwalite ezi uto nke steeti Anambra. Onye hibere ya bụ mmemme Oriakụ Nkiru Duru rụtụrụ aka oke mkpa ọ dị iguzobe ndị ọrụ ndị a iji wee kwalite uto nke wọdụ dịgasị iche iche ịfụ na ahọpụtagharịrị gọvanọ Soludo nke ugboro abụọ. Nke bụ eziokwu bụ na solution ọ wetara like the only one that has lasted. All last go, anyị dị sure of nke anyị dị sure ka anyị eme. Ife ibu n'obi iji akwado onye na-achị achị bụ ka o mee gịnị ka ọ wee chile ọfụma na-aga maka asị na ọchịlị mma ga-eme gịnị ga-achị ọzọ. Ndị steeti officials ndị local government officials ka anyị na-eme inaugurate today ka ha wee nwee ike wee jee eme inaugurate ya rụọ. Ya bụ mmemme nke Hirudu na Sharon House Onitsha bụ nnọọ nke dọtara ndị ejiga okwu ha agba izu nke gụnyere onye ndu otu ụmụ nwaanyị nke otu WSS n'Ogogo steeti Oriakụ Nkilu Umeolu, odeakwụkwọ ha Oriakụ Fina Aligwo, odeke ego ha Oriakụ Confidence Mmadụbụeze nakwazi ọtụtụ ndị ọzọ. Site n'Ọnịcha, Ịfụnanya Nwankwọ n'akụkọ ụwa